Kai bare Chineke. Onantinti gwa Chineke okwu banyere Lord ya jetoro ya. Our seed of faith. Our vow. Get it. Our your tithe. Gwa Chineke okwu. N'ihi na o kwere nkwa imezu mekwa karịa nke anyị rịọrọ. Ọ sị nwanelu n'ihe ndị a amaghị gaghị emeghere n'eluigwe. Ewukwasị unu ngọzi ahụ. Sisi unu nke nwale ma agaghị emebupụrụ unu ihe mgbochi niile ahụ. The cankerworms and the forest eaters. N'ọnọdụ nrịanrịa n'ọnọdụ ihe isi ike. N'ọnọdụ akpata tụfuo. Ọ sị na ọ ga-ebupụrụ anyị ihe ndị a. And I man a Chineke ọ bụ ebe eme.
Anyario na ha Jesus. Onye nwanyị ile ndị gị ọbụla dịka ikwuru n'akwụkwọ nsọ gị ha bịa wi meso dịka otu ahụ sịrị dị. Gị mara obi ha. Onye nwanyị gusoro n'okwu gị n'isi na ị ga-ebupụrụ ha ihe nripịa niile n'ụzọ ha. Lee ndị gusoro n'iru gị. Ihe nripịa n'ọnọdụ ihe isi ike. Onye nwanyị ọ bụ n'ọnọdụ nrịanrịa, onye nwanyị wezụgara ha ya n'aha Jizọs. Ma meghere ha ọnụ ụzọ ha nweta ha. Ka ngọzi gị bụrụ oke ha. Onye nwanyị n'ọnọdụ mbuli elu bulie ndị gị elu. Onye nwanyị si na ndị gị agaghị arịọ nri na ọ gaghị akọ n'akpa ha. Onye nwanyị nwere okwukwe wee guzosi ike si na ị ga-eme ya dịka ikwu ụsọ gị siri dị n'ebe ndị ya nọ. Onye nwanyị mezuoro ha ya. Onye nwanyị mezuoro ha ya. Mee ka ọnwa ha zuo oke n'ebe ị nọ. N'aha Jizọs Kraịst bụ onye nwanyị. Hallelujah. Dịka ndị bandị na-aga n'ihu, ndị na-abịa ehicha ụlọ every Sunday morning, ha ga-abịa for their Thanksgiving. Hani ekele gị Chineke nyo ịdị ebube, ịdị ebube, ịdị ebube. Narị Chineke na-amụ. N'iru gị nna nke dị ndụ mgbe niile ebighị ebi, mmadụ ndị a ndị gburu ikpere n'iru gị, ndị wepụtara onwe ha iche ịdị na-eche ozi n'ụlọ nzukọ gị kwa izu ọbụla, idebe ya ọcha. Anyị na-atụrụ gị mma n'ihi ike nke i nyere ha n'ime ije ozi a, n'ihi agbagba ume, n'ihi mbinyere gị Chineke. Ọbụladị n'ogologo afọ nke gara aga, Chineke anyị, ikwere ka bara gị bara ha ụba. Anyị na-esonye ha na-agọzi aha nsọ gị taa, na-asị na rachasị ekele niile n'aha Jizọs Kraịst. Na mmalite afọ a, ahụtala m ọ dị na ha aghaghị ibu ụzọ chee onwe ha n'iru gị Chineke anyị. Anyị na-eso ha na-eche ha n'iru gị nna nke dị ndụ mgbe niile ebighị ebi, na-arịọ onye nwe anyị gaa n'iru mmejupụta n'ike nke gị. Ọbụnadị onye nwe anyị, dịka ha ga na-amalite ụzọ izu ọbụla bịa ije ozi a Chineke, anyị na-arịọ nna nke pụrụ ihe niile ka ichedo ha. Ezinụlọ nke ha na-ahapụ, onye nwe anyị, ka anyị na-etinye n'aka ekpe nsọ gị, na-arịọ ka ị gaa n'iru ichedo ha. Onye nwe anyị, n'ije ozi ha ndị ọzọ Chineke anyị, dịka ha na-eme ka ogige gị n'ụlọ nsukwu anyị na gị dị ọcha, nna nke pụrụ ihe niile,
sikwa otu a ihe ọbụla na-erughị eru, ihe ọbụla bụ iri unyi n'ezinụlọ ha dị iche iche n'ibi obi ha na ndụ ha, onye nwe anyị na-arịọ ka ị kpochapụrụ ihe ya n'aha Jizọs. Kwe Chineke anyị ka ha dịrị ndụ ha n'ozuzu oke. Onye nwe anyị ka ndụ ha kwa ụbọchị bụrụ ihe ga na-agọzi aha nsọ gị. N'ụbọchị ndị a n'ime afọ a, ị ga-emejupụta ha n'ike. Ha ga-eji mgbasapụ iru na ọṅụ wee jere gị ozi a. Ikpeazụ wee nata ụgwọ ọrụ nke si n'aka gị, nke naanị gị bụ Chineke nna na-akwụ, site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ka Chineke nke pụrụ ime ihe niile, nna nke amara niile, ịchụ aja niile unu na-atụrụ Chineke, ya nara aja unu nke ọma. Chineke cheta unu, leta unu. Unu na-azụ ihe na-ekpe ekpere na-akpọ Chineke. Mgbe unu na-asa ụlọ na-ekpe ekpere na-akpọ Chineke, na-echeta ọnọdụ unu niile na ọnọdụ ezinụlọ unu, na Chineke nke pụrụ ime ihe niile merụ na amara ya onwe ya doo unu nsọ, mee ka ihe gara unu werere, ka ọṅụ unu wee zuo oke n'ime Kraịst, site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. God bless you. God bless you. Yananya Ositere Oba Otite Manu Dinisia Yamere Ajinabu Otite Manu Dinisia Usite nama anitibiri ufo wanisi ode udusi aina sasi no chuku Hallelujah. Hallelujah. Ugbu a anyị ga-aba na ịnabata ndị guild, ndị a ga-anabata ọhụụ na ndị mother senior. Anyị ga-eme ya ka ọ gaa ọsọ ọsọ. Aga m achọ ka
the enrolling members from each parish. Ụmụ nwanyị unu ndị guild ha niile ga-apụta, but ha ga-anọ na parish by parish. Unu present ha, ha niile eme ihe ndị guild anyị ga-achọ ka ha mee n'otu. Anyị anabatazia ndị guild, nye ha akwụkwọ ejiri nabata ha, anyị agazi atụ ndị mọda. Ọ dịkwa mma otu ka anyị mee ya ka ọ gaa ọsọ ọsọ. Ma achọrọ m ka anyị mara na ihe anyị bịara taa dị ezigbo mkpa. I want you to understand that the scheme of God by the word of God is that there is no other means whereby men or women should be saved except by Christ Jesus. All these things we are doing, ceremony. The bottom line is a saved heart and a sanctified soul. That is what is called, or those are the things called the riches of Christ. Call your party when I ime each modern, each guild, another church ceremony and routine. Give away not just to make your time. Because pay careful attention. If you fail to contact Christ through this service, well, maybe if you fail, it is not about giving you certificate, praying for you. It is about contacting Christ. No na inwe Christ n'ime gị. The aim of God is that through Christ, all created things, visible and invisible, will experience the riches of God in Christ Jesus. And if you do not contact Christ, and this becomes for you one of those other ceremonies, you could as well go for any other party, or any other gathering, or any other organization. And it is personal, first and foremost, because before it will become corporate. Owugi gele service anya, ihe kage anime, okwu Chineke agụrụ, ekpere, okwu Chukwu agwara anyị, and use them as tools to contact Christ. I will plead with you not to live here without Christ. And even if you had given your life to Christ before coming here, to deepen your faith in Christ, so that this service will be useful to you. Especially the women who are to be admitted. They will carry heavy testimony to their homes. By this same contact with Christ, there are women who will go from here today, or men whose approach to their families will become fresh in Christ. If that does not happen, then you could have as well done any other thing you liked with today. But I want to believe God that you will allow Jesus to rule in your heart as a guild member, as a mother, as a son, a brother, a father, that you will allow Jesus. God, Bible says, God so loved the world that he gave his only begotten Son, that whosoever believes in him will not perish, but have everlasting life. And this everlasting life is also in another passage of the Bible called life in abundance. So now you kwenye gwara ya okwu Chukwu na agwa anyị na ikpere niile ga-egbu n'ihu Christ. It is in your own interest. And therefore I will ask us to be prayerful, to begin to look into what we are doing here,
From the point where Christ changes us from the inside, I want to tell you, there are families in Hope today, many they are not seen eyeball to eyeball. Between themselves, we say the family also, and they find grace in Christ to carry on as one family. It is by grace. It is by contacting Christ. There are women who pass through diverse conditions, but they are sustained by the reason of Christ. Maybe you don't even understand what I'm saying. Maybe you have not understood that now Christ can bring a deep and genuine difference over time. Jesus and you will overcome. I want to pray that you will take this to heart. That the admission is not a fanfare. It's not just a jamboree. It is not about the cloth. If you do not contact Christ, you are losing mightily. You are losing mightily. And what will Christ do? Remove your name from the book of death, put your name in the book of life. As our preacher said, Kahara Bondenaria, he remove your name and give you the power to be a child of God. Do you know what it means to have power as a child of God? The authority of a child of God. Not only to declare things, but also to receive favor when you pray. Those prayers are not just God give me. Do you know that children who are blessings in the home can also become problems in the home if you do not find grace? And no two children are the same. Now, Jesus to bring up those children, they will say in the future. Otherwise, sometimes it could be a lot of trouble. And that's why I keep talking about this grace. The grace that is in Christ Jesus. By which you will minister to your husband. By which you will minister to your children. By which you will minister to your family. There is grace that Christ can give that can change your family to a better story. There is grace that Christ can give that can drive away all kinds of conflicts and troubles. But it is in Christ. And I said it is primarily for each one of us, individuals, before it becomes corporate. And I want to appeal to you as you come to this altar, by the mercies of God, may his grace speak on your behalf in the name of Jesus Christ. We shall take the hymn Ancient and Modern number 202 very prayerfully, Ancient and Modern 202. As we pray with that hymn, we should be seated and be singing and be praying. If you want to kneel, you can kneel. As we take that hymn to prepare ourselves, thereafter we shall then invite those to be presented for the admission as Women's Guild. 202. Yes.
The women, so to be admitted, should take this time to realize that they are being sent from this holy place to be missionaries, ministers of God's gospel in their different families, and in the church and wheresoever they may be found. This is not a mean responsibility. God is choosing to use you to bring his grace and minister his grace in your family. To be a minister, a tool, an instrument in God's hands
to heal in that family. Now, this moment to commit yourself to God, asking Him to strengthen you, asking Him to open your eyes so that this admission will not be in vain. That as you enter your home after this admission, grace of Christ would have walked into that home. There will be a new beginning. There will be a rejoicing. There will be a healing. There will be a restoration. Because the name of Christ and the grace of Jesus has come into that home. We pray in the mighty name of Jesus Christ. Let the ruling members bring forward from the different parishes the women's soul to be admitted in the women's guild. Kelenu Jehova n'ihi na ọ dị mma. Ndị anyị na-aga ikpe ugbu a ndị St. Michael's Church. Ndị otu guild, ndị a na-akwado maka ndị a ga-eshi guild. Akali Ugochi, Obiageri Odukwu, Okoye Angela, Okoro Chiaka. Ihe a na-achọ Chiamaka, Anufora Priscaline, Azodo Chizoba, Kabiri Miriam C, Uchebu Agatha, Ayozie Ijeoma Blessing, Nwaneri Austin Precious, na Chibuike Amarachi. Praise the Lord. Ahumareze Amarachi, Francisca Okonkwo, Onyinyechi Echechi, Joy Ujunwa Kasie, Oga Chioma, Oluchukwu Ezepue, Chidimma Nnorom, Oluchi Anyehechukwu, Izuchi Okezie, Emerole Ugochi, Chidimma Glory Likita, Glory Chidimma Chinagoro, Adeze Sarah Oji, Adeze Chioma Oji,
Chinazọ Amarachukwu Iweagwụ, Chiemela Damaris Emmanuel, Miracle Anyanwụ. So please, you may now make the presentation. Nna anyị n'ime Chineke n'ụzọ kwesịrị nsọpụrụ, anyị kpọtara ndị inyom ndị anyị jụtara nke ọma banyere ha, chọpụtakwa na ha kwesịrị ekwesị ka akpọbata ha n'ime guild ndị inyom nke Anglican Diocese of Owerri. Nna anyị n'ime ụzọ Chineke kwesịrị nsọpụrụ, anyị na-ewetara gị ndị inyom ndị a, ndị anyị kwadoro nke ọma banyere ha, chọpụta ha, chọpụtakwa na ha kwesịrị ntụkwasị obi, ka a kpọbata ha n'ime otu ndị guild nke Owerri Diocese. Nna anyị n'ụzọ Chineke kwesịrị nsọpụrụ, anyị wetara gị ndị inyom ndị a, ndị anyị chọpụtaworo nke ọma banyere ha, chọpụtakwa na ha kwesịrị ekwesị ka akpọbata ha n'ime otu guild nke Owerri Diocese. Aga m ajụ unu ajụjụ ndị a na-ajụ na admission. Gị onwe gị onye nọ ebe a maka ịkpọbata gị n'otu guild, ị chọrọ ka ị bụrụ onye otu guild ndị inyom nke Owerri Diocese? Nke ahụ bụ ihe m chọrọ. Ị kwere nkwa na ị ga-edebe iwu niile nke guild ndị inyom nke a n'ime ihe niile nke a chọrọ ka ị mee? Aga m eme otu a site nke inye aka Chineke. Ị kwere nkwa na ị ga-ege ntị na ndị isi gị na guild ndị inyom nke a? Aga m eme otu a ma Chineke bụrụ onye inye aka m. Ngwa gụpụtanụ iwu nke ndị guild nke Diocese nke Owerri. In bringing up our children and serve.
Okay, thank you very much. Una ga-ekpenwe ekpere ndị Guild. Biko, ndị oke unu onwe ndị chọrọ ikpe n'English. Nwekwara ndị chọrọ ikpe n'Igbo. Ngwa ndị Igbo kpechaa ndị English ekpe. Ekpere ndị Guild. Sachaa anyị n'ime ọbara Jizọs Kraịst. Ọ na-emeghe anyị niile. Ka anyị wee dobe iwu nke ndị Guild anyị. Ma anyị ka anyị wee onye chi. Nyekwara anyị aka ịzọpụta ụmụaka anyị niile. Udo n'olu ịhụnanya. Mee ka anyị were ike anyị niile mee ka ndị ọzọ hụ gị n'anya. N'ikpeazụ ka anyị were ụlọ ọṅụ nke dị n'elu site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. All right. We will now proceed with the admission. I hope I'm chefing and English. All of you standing there, you are from Advent. There are 6 of you from Advent. We need better Chineke. Advent, don't kneel there. Just wait. Just wait. Ụmụ Chineke biko setịpụ n'aka na altar bere ndị inyom ekpere. Pray that God will help them in their roles as mothers and members of the Women Guild. Anyị ekpe n'aha Jizọs. We shall sing SS and S 607. I am thine, O Lord, I have heard thy voice. We shall sing it very slowly as we admit these women. Are your husbands here? Are their husbands here? Let us see their husbands, please, before we start singing. If your wife is here, I don't know why you surrounding neighbor because we're going to an altar. Enough space for their husbands to come here. Habiawala, Hagabiechi. 607 SS and S. SS and S 607. Who is on the screen?
We shall continue that theme in a very soft tune as we make the admission. Akali Ugochi, Angela Okoye, Chiako Okoro, Obiageli Odukwu, Chiamaka Ihanacho, Priscaline Anoforo, Azodo Chizoba, Kabiri Miracle, Uchebu Agata, Ayose Ijoma Bless, Waneri Austin Precious, Oguike Chipike Amarachi, good luck. Ayana Batunu, n'ime otu Women's Guild nke Diocese nke Owerri. Anyị arịọ Chineke nke pụrụ m ihe niile ka ọ bụ unu mee nye unu ike iji bụrụ ndị ozi Kraịst n'eziokwu. Ka unu bụrụ ndị ga-eburu amara Kraịst baga n'ezinụlọ, baga n'ime obodo na-ejere Chineke ozi. Ka ọnọdụ unu n'ime ezinụlọ bụrụ ọnọdụ a gọziri agọzi. Ka Chineke wepụrụ unu ihe ọbụla na-eduhie eduhie ma nyere unu aka ije ozi a nke ịkpọtara Chineke mmadụ site n'ụmụ unu na ndị dị unu na ezinụlọ niile. Ka Chineke si otu a gọzie unu, chekwa unu nye unu amara n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amarachi Ahụmareze, Francisca Okonkwo, Onyinyechi Dave Echeji, Ujunwa Kasie, Oga Chioma Oluchukwu Ezepue, Oluchi Anyehechi, Nnorom Chidimma, Izuchi Okezie Jonah, Emerole Ugochi, Chidimma Nikita. Anyị anabata unu n'ime otu ndị Guild nke Diocese nke Owerri, Guild ndị inyom. Rịọ ka Chineke gọzie unu, chekwa unu, nye unu amara iji jee ozi dịka ndị ozi Kraịst site n'ime ezinụlọ unu, n'ebe ụmụ unu nọ, n'ebe di unu nọ, n'ebe mmadụ niile nke nọ n'ezinụlọ unu nọ. Ka unu bụrụ ndị ozi Kraịst, bụrụ ndị na-ejere Chineke ozi ọbụla n'ime obodo na chọọchị. Ka Chineke bụ unu ume, nye unu ike, nye unu amara n'ime Kraịst ịbụ ndị ga-ejere ya ozi. Chineke jiri unu kwara nkwa ọnụ, ya wezụgarụ na ihe ọbụla na-akafu akafu na ihe na-ebuda n'ala. Ka Chineke bụ unu ume site n'ike mmụọ nsọ ya, ya onwe ya nye unu amara, nye unu anya doro edo, ka unu wee hụ ihe nke Kraịst, wee kwupụta ozi ọma ya ebe ọbụla unu nọ. Bụrụnụ ndị Chineke ga-ejikwara ngwa ọnụ, ndị ọ ga-eji gbaa ama n'eziokwu. Ka ebere Chineke dị, ka amara Chineke dị, ka ịdị mma Chineke dị ebe ọbụla unu ga-azọnye ụkwụ site na Jizọs Kraịst bụ onye nwe anyị. Mmadụ niile wee sị amen. Mgbabilite n'ọtọ. Now that your husbands are here, or are they not here? Somebody, oh, that was it. Actually, in a man, sad business, something.
You don't understand it. In an Igbo, in a man's business, she's something. It depends. So I am in the church. Because on Sunday it will not depend. First name Goggin. Goggin. Prince Jael Japheth. Joseph Uche Azodo. Okay, God bless you. Next Sunday, you come to church. And on that, maybe I get home. When I get paid, and God will bless you. All the other men, my brothers who have come to support your wives, may the Lord bless you. We understand some of the ladies, their husbands are not at home. So but one lady can have I wouldn't raise one man in my family. May the Lord bless you in Jesus' name. If I call your name, please you proceed here and collect your certificate. Where is Mom? Mrs. Chidimma Glory Lekata. She's good. You could not have photographer today. Okay. Give her certificate. Mrs. Ugochi Emole. Mrs. Ugochi Mrs. Oluchi Adehechi. Mrs. Chidimma Norom. Mrs. Izuchi Okezie. Mrs. Oluchukwu Ezefue. Amarachi Ahomareze, Mrs. Baba Ekake First. Joy Ujunwa Kasie. Francisca Okonkwo. Onyinyechi Echechi. Didn't finish. Chioma Oka. St. Michael's Church. Akali Ugochi. Otukwu Obiageri Mary Jane. Okoye Angela. Okorochiaka. Ihe a na-achọ Chiamaka Modesta. Anụ for a priest Kalin. Azodo Chisoba. Kabiri Miriam. Wait.
Uchegbu Agatha. Ayosie Ijoma bless. Waneri Precious. Chibike Amarachi. Okay, your husbands may impress you and give you a handshake as you return to your seats. Impress them all and give them handshake. Then they can return to their seats. Congratulations. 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 May the Lord bless you. May the Lord bless you. Congratulations. Congratulations. Advent women. Congratulations. Let us pray. Let us pray. Stretch forth your hands to these women and pray for them. May the Lord bless you. May the Lord keep you. May the Lord make you to know that you are an agent of God's grace. As you go into the homes, may there be a new beginning. A beginning of joy. A beginning of truth. A beginning of the knowledge of God. A beginning of progress. A beginning of peace. May God, through you, come into your homes. In the mighty name of Jesus Christ. Amen. Adeze Oji. Chiemela Damaris Emmanuel. Adeze Chioma Oji. Chinazo Amarachukwu Iwagu. Miracle Anyanwu. Glory Chidimma Chinagoro. We bless you with the blessings of God. That indeed you shall be each one a blessing in your homes. That God will use you as tools to bring the truth of God's word into the lives of your children and of your husband. That the environment in which you are found shall have peace, and the presence of God shall dwell with you. You shall be instruments, ministers in God's hands, and you shall be exemplary women, respecting your husbands, being fair to all who are within your homes, being transparent with the family affairs, and may the Lord meet you at every point of need and bless you with the goodness of God. In the name of God the Father, God the Son, and God the Holy Spirit. And all God's people say, Amen. You may now stand. Miracle Anyanwu. Chiemela Damaris Emmanuel.
Chinazọ Amarachukwu Iwu Agwụ. Adaeze Chioma Ọjị. Adaeze Sarah Ọjị. Glory Chidimma Chinagorom. You may now receive your wives with some embrace and you shake their hands. You may now return to your seats. God bless you. A and M 362. As we pray for those to be admitted into the Mothers Union. 361. 361. A and M 361.
We shall now invite candidates for admission into the Mothers Union for admission. St. Michael's Obinze. Ibekwe Naomi Ogbene. Amadigwe Chituru Miriam. Izuka Susan Chukwunomnso. Diokpa Evelyn. Okoroma Ginika. Onyechere Adaobi Uchenna. Nzekwe Judith Chinelo. Blessing Beauty Ihezue. Ngerem Marian Chibudo. Nkiruka Amadi. Ekeze Amarachi Promise. Nwasoro Blessing. Ekezie Onyinyechi P. Igwe Evans Justina. Emeka Success. Ora Comfort Uchechi. Na Uneze Nneka. Ijeoma Mercy Mbegbu. Ebere Odowike. Bosade Osuji. Chidimma Kasie. Chinwendu Ahanono. Adaeze Angela Nwakudu. Nkoli Nwolu. Oluchi Ohia. Let the presentations now be made. Nna anyị n'ime Chineke, n'ụzọ kwesịrị nsọpụrụ, anyị kpọtara ndị inyom ndị a, ndị anyị tụtara nke ọma banyere ha, chọpụtakwa na ha kwesịrị ekwesị ka a kpọbata ha n'ime otu nzukọ ndị nne nke Anglican Diocese of Owerri. Nna anyị n'ime Chineke, n'ụzọ kwesịrị nsọpụrụ, anyị na-akpọtara gị ndị inyom ndị a, ndị anyị jikọtara nke ọma banyere ha, chọpụtakwa ha ụzọ kwesịrị ekwesị ka a kpọbata ha n'ime otu nzukọ ndị nne nke Anglican Diocese of Owerri. Nna anyị n'ụzọ Chineke kwesịrị nsọpụrụ, anyị wetara ndị inyom ndị a, ndị anyị chọpụtakwara nke ọma banyere ha, chọpụtakwa na ha kwesịrị ekwesị ka a kpọbata ha otu mọda nke Diocese of Owerri. Anyị ga-ajụ ndị na-achọ ka akpọbata ha. Gị onye na-achọ ka akpọbata gị n'otu ndị nne nke Diocese nke Owerri, ajụjụ m na-aga iji ugbu a bụ maka gị. Ị na-achọ ka akpọbata gị n'ime otu nzukọ ndị nne nke Owerri Diocese? Ị ga-ewere obi gị niile debe iwu ise nke otu nzukọ nke ndị nne site n'ụkpụrụ ị na-atọ site n'omume gị na n'ikpe ekpere gị.
ị ga-edozikwa ndụ gị na-adị ndụ ị na-adị kwa ụbọchị ka ị wee dị uchu na ofufe nro kwa ụka ya na ịgụ akwụkwọ nsọ na ikpe ekpere. Unu adị njikere ịgụ iwu ndị nne ọ ikpe ekpere nke ndị nne? Iwu ndị nne ọ dị ole? Ole? Ebumnuche ndị nne dị 5. Iwu ndị nne dị ole? Ngwa kpee na ekpere ndị nne. Onye nyere ịlụfe na nwunye ka ọ bụrụ ihe ngosi. Ma were ha rụọ ọrụ ka enyere gị otuto. Gọzie ndị niile lụrụ di na nwunye, nna, nne na nwata ọbụla. Wụsasa anyị mmụọ nsọ gị ka anyị wee mee ka n'ezie. Otie ndị niile niile chọta anyị na-ekpere ife gị ofufe ịhụnanya ije ozi ebe i mere abalị anyị. Mmadụ niile wee sị ndị di unu ha bịara chọọchị. Let their husbands proceed to this place and stand each one behind his wife, please. Oh God, our help in ages past. 165. The candidates may now kneel as we pray for them. The husbands behind them will be praying for them. I want to believe that God is willing to do a miracle in your homes. Your amen was not strong. I say I want to believe that God is going to use you to do miracles in your home. Your husbands will testify. Your children will also testify. I also want to trust God that every other thing that has made it difficult for you, God will attend to your needs. In the name of Jesus Christ. Set the park again and pray for them. Ka ha bụrụ ndị nne n'ezie na ihe a na-eme ka ọ ghara ewu ememe, ọ wụrụ eziokwu ihe
na-eweta ndụ ọhụụ, na-eweta amara. Anyị kpere n'aha Jizọs Kraịst. Nna nke amara, anyị na-eche ndị inyom ndị a bụ ụmụ gị ndị inyom ndị a na-achọ ịkpọbata n'otu Mother Senior nke Diocese nke a. Anyị na-arịọ gị ka ị gọzie ha.